otu ụzọ na asaa, otu ụzọ na asaa, otu ụzọ na asaa, otu nkeji na asaa, otu nkeji na asaa, otu nkeji na asaa. Meaning 1/7. Otu ụzọ na asaa, otu ụzọ na asaa, otu ụzọ na asaa, otu nkeji na asaa, otu nkeji na asaa, otu nkeji na asaa. Meaning 1/7.